Igbo mụrụ nze mụọ ọzọ na-ekwu sị na ọ bụrụ na afụ onye nze ebie okwu. Kedu ndị bụ ndị nze? Kedu ndị bụ ndị ọzọ? Ụnụ ama na e nwere ndịiche dị na ndị nze na ndị ọzọ? Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Ndị Igbo kwuru sị na ọ bụrụ na ezuo were eri anụ udene atọtuo ngịga. Ngwa, bịa ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Ichi nze na ala Igbo dịwagara onwe ya iche, mana ka otu ihe si wee gbatakwuru ugbu a, a na-echizi nze na ọzọ, ọ dịzie ka ha na-abụ na ọrụ ha na-abụ abụ ofu. Onye ọbụla bụ onye nze bụ ndị ndu n'obodo, ndị na-anọdụ n'ịfụ na ikwe nkwụmọtọ dị n'etiti nwanne na nwanne, which means they are those who are settle disputes between two brothers. Ha nwa bụ ndị ji akọ na uche na ọgụgụ isi were eme maọbụ na-agbazi n'obodo. Ị nwere ike ịkpọ ha dịka ndị ọkaikpe n'obodo. Ịghọtara ya bụ ihe? Nna nwere ike ichi nze, chiere nwa ya nze, chiere ụmụ ụmụ ọ ga-amụta nze, mana nna agaghị echinwu nwa ọ mụtara ọzọ. Okwu edoro gị anya dịka onye nze? Then kedu ndị bụ ndị ọzọ? Ọzọ is a sacred prestige and also institution enwere in Igbo tradition, is the one of the highest titles. Ọ ga-abụ echi ego ọzọ n'ala Igbo, ịma na ichizugo. Tupu ị bụrụ eze na-achị obodo, e ga-echi gị ọzọ. Mana ajụjụ nsị ka m jụọ gị, kedu etu ndị obodo gị ji were echi ọzọ? Mana ka ndị oge anya dịka nwa onye Igbo, tupu echi ego ọzọ n'ala Igbo, ọ ga-abụ nwa amaala ka a na-echi ọzọ, onye ama onye bụ nne ya, mara nna ya nwa, mara nnukwu nne ya, mara nnukwu nna ya nwa. A na-ajụ ọtụtụ ese dị iche iche tupu echi onye ọzọ. Nke ịbụa, anaghị echi onye ọbụla amụtọrọ na be nna ya nwa, onye amaghị onye bụ nna ya nwa maọbụ amaghị onye bụ nne ya. Ya bụ onye ọbụla egotere egote, nke a na-akpọ adopt n'ala Igbo. O doro gị anya dịka onye Igbo? Ama na ọtụtụ n'ime anyị amaghịrọ ihe dị otu a. Onye ọbụla a na-echi ọzọ n'ala Igbo ga-abụ onye kwụbara aka ya ọtọ, onye na-ekwu eziokwu, onye nwere nsọpụrụ n'obodo, na onye tozuru etozu ka a na-echi ọzọ. Kedu ihe ndị eji echigozi ọzọ n'obodo gị? Ichi ọzọ abụrụ egwu ụmụazị. Ọ bụ onye nwere agịrịma, ọ bụ onye kwasịrị ike ka a na-echi ọzọ n'obodo. Mana tupu echi ọzọ, ụnụ amana na enwere ụzọ ọzọ na-abụ a na-echi n'ala Igbo. Enwere ọzọ ọdịnala nwa ọzọ ndị ụka. Ka anyị gaa n'iru kọwaa ihe gbasatara ọzọ ọdịnala. Onye ọbụla echiri ọzọ ọdịnala bụ n'ụzọ ọdịnala ka e ga-esi wee chie ọzọ ọhụ. Tupu echie ego ọzọ ọdịnala, ọ dị ọtụtụ ihe one ma one onye ahụ ga-emegasị. Nke mbụ bụ na onye ahụ ga-akwado onwe ya ọfụma tupu echie ya ọzọ, and onye ahụ ga-abụkwanụ onye nụrụ nwaanyị.